Ndewono. My name is Chiemezie, your Igbo teacher. In today's lesson, I'm going to teach you the Igbo numerals and how to use them in a sentence. This lesson is targeted for Igbo brothers and sisters that live in the diaspora, so the language will be mixed for a better understanding. Onuogugu numeral. Onuogugu bụ ngalaba mkpọaha na-egosipụta ole ihe dị. N'oge gboo, ndị Igbo ji ọgụ na nnu were na-agụ ọnụọgụgụ Igbo. N'ihi na asụsụ Igbo na-anabata mgbanwe dị iche iche kwesịrị ekwesị. N'ọnwa Ọgọst 1972 ka e wepụtara ọnụọgụgụ ọhụrụ nke eji agụ Igbo ugbu a. The Igbo people welcomes changes. In the past, they used to count in ogu and nnu, which is quite complex. But in August 1972, they replaced the complex traditional system of counting. So in a nutshell, the new Igbo numeration systems are in units, tens, hundreds, thousands, millions, and billions, as you can see below. The first one here, 0, means in Igbo efu. 1, otu. 2, abua. 3, ato. 4, ano. 5, ise. 6, isi. 7, asa. 8, asato. 9, itoolu, maọbụ iteghete. 10, iri. 100, narị. 1,000, puku. 1 million, nde. 1 billion, ijeri. 11, iri na otu. 12, iri na abụọ. 13, iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. 16, iri na isii. 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na itoolu. 20, iri abụọ. 30, iri atọ. 40, iri anọ. 50, iri ise. 60, iri isii. 70, iri asaa. 80, iri asatọ. 90, iri itoolu. 100, otu narị. 1,000, otu puku. 5,000, puku ise. 9,000, puku itoolu. 10,000, puku iri. 4 million, nde anọ. 6 million, nde isii. 8 million, nde asatọ. 9 million, nde itoolu. 10 million, nde iri. 3 million, nde atọ. 2 million, nde abụọ. 7 million, nde asaa. 10,300, puku iri na narị atọ. 18,444, puku iri na puku asatọ. Narị anọ na iri anọ na anọ. 19,999, puku iri na puku iteghete. Narị iteghete na iri iteghete na iteghete. 40,777, puku iri. Narị asaa na iri asaa na asaa. 888,888, puku narị asatọ. Puku iri asatọ na puku asatọ. Narị asatọ na iri asatọ na iri asatọ na asatọ. 10,600,100, nde iri.
puku narị isii na otu narị. Ụdị ọnụọgụgụ, types of numerals. We have a proper fraction, which is called in Igbo ọnụọgụgụ mpekere. Mixed fraction, called in Igbo ọnụọgụgụ ọwa. Improper fraction, called in Igbo ọnụọgụgụ oke mpekere. In ọnụọgụgụ mpekere, which is proper fraction, ọ bụ ọnụọgụgụ na-enwe nọmba abụọ, otu n'elu, otu n'ala. So it has two numbers, one at top and one below. Example, we can see 1, which is on top, and 2, which is below. N'ịgụpụta ọnụọgụgụ a, ọ bụ otu n'ime abụọ. Otu, which is 1, n'ime abụọ, which is 2. Ise n'ime asatọ, ise pụtara 5. Asatọ pụtara 8. Ọnụọgụgụ ọwa, which is mixed fraction. Ọ bụ ọnụọgụgụ nwere otu nọmba zuru oke na nọmba mpekere. So it has a whole number and a proper fraction. Example, we can see a whole number, which is 1 here, and then a proper fraction. N'ịgụpụta ihe a ga-asị otu na otu n'ime anọ. So you count the first whole number and then you count the proper fraction. The second example, abụọ na anọ n'ime ise. Iri na atọ n'ime asatọ. Ọnụọgụgụ oke mpekere bụ mpekere nke nọmba dị n'elu na aka nke ala. So it's a situation where the number that will be at top will be greater than the one that will be below. If that happens, it's called improper fraction. Asatọ n'ime abụọ. Asatọ means 8. Abụọ means 2. Isii n'ime anọ. Isii means 6. Anọ means 4. Ụzọ esi agụ ihe ọnụ. Different ways we can do counting. Ịgụ oge. Counting of times. Ịgụ ụbọchị. Counting of dates. Ịgụ mmadụ. Counting of human being and other creations. Ịgụ oge. Mgbe ọbụla a na-agụ oge, ihe a na-elekwasị anya bụ elekere na nkeji. A ga-elekwa anya nke ọma iji mata ma ọ bụ n'ụtụtụ, n'ehihie, n'abalị, ma ọ bụ na mgbede ka ihe na-akụ gosiri. So there are two things to emphasize on when counting time: the o'clock and the minutes. We will also look at the time to know if it is morning, afternoon, evening, or night. Example, 9:20 a.m. In this time, we can see that a.m. tells us that the time is morning. To write this in Igbo language, we say, o jirila nkeji iri abụọ gafee elekere iteghete nke
ụtụtụ. 20 minutes after 9. 6:52 p.m. Ọ fọdụrụ nkeji asatọ ka ọ kụọ elekere asaa nke mgbede. 7 minutes to 7. 8:30 a.m. O jirila ọkara gafee elekere asatọ nke ụtụtụ. 30 minutes after 8. Or 8:30. Ịgụ ụbọchị. N'ịgụ ụbọchị, mkpụrụ okwu dị mkpa gụnyere ụbọchị, ọnwa, na afọ. There are 3 words to look out for when writing dates in Igbo language. Nke mbụ bụ ụbọchị, which means day. Ọnwa, which means month. Afọ, which means year. For example, we have here 1st January 2000. N'ide ya n'Igbo, ọ ga-abụ ụbọchị nke mbụ nke ọnwa Jenụwarị n'afọ 2000. 25th December 1943. Ụbọchị 25 nke ọnwa Disemba, ma ọ bụ ọnwa ekeresimesi, ma ọ bụ ọnwa ikpeazụ n'afọ 1943. 7th August 2000. Ụbọchị 7 nke ọnwa Ọgọst n'afọ 2000. Ịgụ mmadụ na ihe ndị ọzọ. For example, 200 students. N'idepụta ya n'asụsụ Igbo, ọ bụrụ ụmụ akwụkwọ 200. 200 means 200. Ụmụ akwụkwọ means students. 324 yams. 324. Ji means yam. 144 ducks. Ọbọgwụ 144. Ducks mean ọbọgwụ. Here we have a couple of questions you have to do on your own self to examine if you've learned one or two things from this lesson. The first question says, dee ọnụọgụgụ Igbo bido n'otu ruo na narị atọ. You should write the Igbo numerals from 1 to 300. The second question says, dee ọnụọgụgụ ndị a. You should write the Igbo numerals of these words or these numbers. 138, 581, 4,909, 30 boxes, 1990 years. And this brings to the end of our lesson today. Please do not forget to follow, subscribe, share, and like our social media platforms. Thank you. Ndewono. Chiemezie.